Okpuru Ochichi ime obodo Nnewi North n'ime steeti ya bụ Anambra bụzi ndị gara n'ihu wee meghepụ amụma ọrụ nlekọta ahụike maka ndị nke bi na kansụl ime obodo ahụ. Ya bụ amụma ike mmemme bụzi nke achịkọbara n'isi ọdụ kansụl nke dị na Nnewi ma bụrụkwazị nke dọtara ndị Nnewi ndị ọnụ ruru n'okwu ya nakwazi ndị otu ọrụ Ashia bụ nke dị n'ime steeti a. Chibuzo Okoye onye nta akụkọ anyị ga-ewetara anyị akụkọ ahụ n'uso. Agwa ndị be ha okwu onye ji ọkwa dịka onye isi oche nchere oge nke Nnewi North bụ injinia Chris Obiora tolo gọvanọ Chukwuma Soludo maka ime ka ya bụ atụmatụ na-aga n'ihu ma kọwaa na ha tụpụtara atụmatụ ya bụ health insurance iji nyere ndị onweghị ka ọra ha aka iji na-anara ọgwụ na-etufughị nnukwu ego. Injinia Obiora mere ka o doo anya na ọ bụ ndị eji okwu ha abịa izu ndị bụ ndị Nnewi bụ ndị na-akwado ya bụ atụmatụ nke gụnyere Maazị Innocent Chukwuma, Cletus Ibeto, Chika Okafọ, Louis Onwubenu, Innocent Okoli, Ifeanyi Ekwulugo nakwa Peter Nwosu rịọzịa Olisebinigwe ka o gozie ha maka afọ ọma ha. Mgbe ọ na-enye nkụzi n'ihe metụtara ahụike nyegara ndị Nnewi ka onye managing director nke ụlọ ọrụ Ashia bụ Dọkịta Simeon Onyemaechi kọwara na ọ bụ site n'ụzọ dị otu a ka a ga-eji nwee ahụike bụ ịgba na steeti a ma tozie gọvanọ Soludo maka mbọ ọ na-agba ịhụ na ndị bi na steeti a na-enweta ahụike gbanyụ. Dọkịta Onyemaechi mere ka o doo anya na kemgbe afọ 2018 na ọnụego a na-akwụ na inweta ya bụ ọgwụgwụ site n'aka Ashia ka bụ $12,000 n'agbanyeghị enu ọjị ihe niile na-alị na obodo Naijiria ma gwa obodo ndị ọzọ ka ha ṅomiri ihe ndị Nnewi mere. Na mbụri n'oge ejere kpọtụrụ ya n'obi ya ka Maazị Chukwuma nke Innocent Vehicle Manufacturing nke ọ bụ injinia Obiora nakwa Dọkịta Onyemaechi na ndị otu ha so gaa ka ya bụ nnukwu onye oji ego achụ ego kenere gọọmenti maka ịtụpụta ya bụ atụmatụ ma kwue na ya ahụgo ori ụgwọ health insurance mmadụ dị 500 ndị Nnewi ma kwe nkwa na ihe niile na-alụ ọrụ n'ụlọ ọrụ ya bụ ndị ya ga-akwụkwọ ụgwọ ketinye ha na ya bụ atụmatụ. Ndị ọzọ kwuru okwu n'oge ya bụ mmemme gụnyere onye President General nke Nnewi Dọkịta Mmadụka Atuenyi, onye ji ọkọlọtọ All Progressives Grand Alliance wee na-azọ ọkwa onye isi oche nke Okpuru Ọchịchị Nnewi North na ntụpụta a ga-eme na ọnwa Septemba dị na mkpụrụ ụbọchị 28. Maazị Echezena Nozedo kwere nkwa na ha ga-akwado ya bụ atụmatụ ma rịọ ndị bịara ya bụ mmemme ka ha tụnyere otu ndọrọndọrọ APGA mgbe a ga-eme ntuliaka elu nke okpuru ọchịchị a na-abịa abịa site na Nnewi. Aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.